ekenekwa m ọnụ ndị na-ege m ntị ebe onye anọ na wee na-enweta ozi m tata. Ana m ekene ọnụ ma nwoke ma nwaanyị. Ana m asị ọnụ ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma na abalị ọma ebe onye anọ na. Ụbọchị tata bụ ahịa afọ. Wee na-ekwesị na afọ ga-eme anyị mma. Afọ fọjuola anyị ife ọma na ụba. Ise. Onye nọ n'afọ bụ Chinonso Ezinwa Anaedo. Akajiọfọ obodo ụdọ na Ifite. O nwere ozi nji wee bịa tata. Mana tupu anyị agakwa na ya bụ isiokwu, ka anyị cheta na n'obi anyị ebe a echi bụ Saraka. Dịka anyị si ada emewe ya kwa nkwọ n'obi anyị. Nkwọ Saraka bụ aja na emume anyị na-ada emewe. Anyị na-egwunyelu ndị mmiri. Wee na-asịkwa onye ọbụla nwere mmasị isonye ya sonye, ya chat ya m na WhatsApp na inbox. Ya nwee ihe etụnyere na ya bụ Saraka ka ị wee zaa afa na ya wee ritekwazi elele so na ya. Maka na aja bụ nya ka eji egbu ụzọ. Ife aja na-arụ na ndụ mmadụ erike. Kama ị ya agwọ ọgwụ ka ife wee dịrị gị na mma, chụba aja, maka na aja bụ mmụọ. Isiokwu anyị ji wee bịa tata bụ ihe gbasara ọgwụ. Kedu the position of ọgwụ n'ọdịnanị na omenanị Igbo. The position of ọgwụ na ọdịnanị nakwa omenanị Igbo. Gịnị bụ ọgwụ? Ka anyị bidogodo na ya. Ọgwụ bụ mmadụ iweta ife na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ maọbụ karịa, jikọta ya ọnụ in an even mixture, nke a kpọrọ ịgwọkọ ife ọnụ. Ife ọbụla agwọkọrọ ọnụ anaghịzi ya separate wee. Ife ọbụla agwọkọrọ ọnụ, ịgwọkọ ife ọnụ dị iche na itikọ ife ọnụ. For example, mmadụ nwere ike weta ọjị, weta nzu, weta edo, tikọọ ya ọnụ, mana ọ bụla ngwọkọ. Ị naghị agwọkọ ya agwọkọ, maka na ọ bụrụ na ịchọkwa those items nwekwa ike separate sie. Mana ọgwụ, ife agwọrọ agwọ, you can separate it. Agwọkọgo ya, o jekọgo wee bụrụzie ofu ife. Ọnya ọgwụ iwetara ụzọ ife na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ maọbụ ise ọmọ. Bịa wee na-eme mkpọtụ ahụ. Ọgwụ bụ na iwetara ụzọ ife na-abụ na ịtọ na ịnọ, ịgwọkọọ ya ọnụ to achieve an even mixture, to the extent that na ịma nwee ike separate zifa. Ọ bụrụgo ofu ife, ọ bụrụgo entirely new something. That is ọgwụ. Now, from ihe a nkọwalụ bụ ọgwụ, ị ga-aghọta na ọgwụ bụ ife mmadụ mmerụ. That is, ọ mmadụ na-ewekọta those things, wete nka gwọkọọ ya. Ọ mmadụ na-eme ya. Ya bụ na ọwụ ome mmadụ, ọwụ omenanị. Ịgwọ ọgwụ bụ omenanị, mana ọ bụla ọdịnanị
ma ọ ịghọta ihe m na-ekwu. Ịgwọ ọgwụ bụ ome mmadụ. Gịnị iwu omenala? Omenala is simply ome mmadụ ma ọ bụ ome ndị. Ịghọta na ọgwụ bụ ife mmadụ gwọrọ ọwụ ome, mana ọ bụla ọdịwa ife dị adị mmadụ pụtara ụwa jekwude otu ahụ ọ dị. For example, those materials a na-ewekọta were agwọ ọgwụ bụ ọdịnanị. Get me right. The materials eji agwọ ọgwụ bụ ọdịnanị, mana the ones iwekọtara ha ọnụ wee gwọkọọ ya wee mewezie ihe, o sigo from ọdịnanị wee banyezie n'ome, maka na ọgwụ gị ife ị na-emezi, ife ijizi aka ga-eme na uche ga-eme dịka mmadụ, ọgwụgo ome. You understand? Ọdịnala dị iche na omenanị. Ọdịnala dị iche na omenanị. Ọdịnala bụ ife mmadụ pụtara ụwa jekwudo. Mmadụ pụtara ụwa jekwudo aja ala, ọhọ mmadụ merie, ọja ala abụla ọgwụ. Mmadụ pụtara ụwa jekwudo ukwu osisi na afịfịa dịgasị iche iche. Fa dị adị mmadụ wee bịa, fa ọdị adị, ọbụla ome, ọbụla mmadụ merie. Mmadụ bịalụ n'ụwa wee kwudo anyanwụ ọdịnala. Mmadụ pụtara ụwa wee kwudo mmadụ ibia na mmadụ bụ ọdịnala, ọbụla ọgwụ, ọbụla ome. Na mmadụ pụtara ụwa wee kwudosia mmiri iwe ọdịnala, ọbụla ọgwụ. Ya ọdịnala bụ ife ahụ dị n'onwe ya na-abụlọ mmadụ merụ. Ihe ahụ dị n'onwe ya na-abụlọ mmadụ merụ. That is, ọbụlọ mmadụ merie kịta, ọbụlọkwana mmadụ merie in the past, and the mmadụ ama mmenetakwana ya in the future. That is ọdịnala, ihe dị adị. Ịghọta? Mana o mewozi otu mmadụ sizi emezi ife mmadụ na-emezi. Ife mmadụ, of course, ife ọ na mmadụ na-eme bụzi those natural things bụ ọdịnala ka mmadụ jizi wee na-emezi omenala. Ịghọta ya na-ekwu. So ọgwụ bụ omenala. Omenala Igbo ka ọ bụ, mana ọgwụ abụla ọdịnala, ọdịla adị. Ọ mmadụ mewere ya, ọ mmadụ bidoro ya, ọ mmadụ mewere ya. Maka na ọ ome mmadụ. Na-abịa kịta, ọgwụ a na-agwọ, mụọ bụchi nọ nso na nghọta nke m na nkụzi nke m, ekere m ya ụzọ ịbụa. Ekere m ọgwụ a na-agwọ ụzọ na-abụ. In my own definition, I'm not talking of other people. Other people may have their own. But in the definition of Ezinwa Anaedo, they can cause the ife ọgwụ. I divide them ọgwụ into two. Enwere ọgwụ maka arụ ike. Enwere ọgwụ maka arụ ike. Ọgwụ ahụ bụ maka arụ ike includes nri anyị na-eri a na-esi esi. Now the first ọgwụ. Nri a na-eri. For example, n'isiri ofe. Maybe n'isiri ofe onugbu. Onugbu na onwe ya edo na ya. Ose do na ya. Nnu do na ya. Ogiri do na ya. Azụ do na ya, anụ do na ya, na ihe ndị ọzọzi. Ịfụ na ọ karịgo ozi ife na-agba. Mmanụ dukwu ya. Ịghọta ihe na-ekwu, iwekọtara ihe ndị a wee gwọkọọ ya. Ife ofe esiri esi, ọ na-ejekọ ọnụ. Ingredient ndị a niile na-adị on even mixture to the extent that you can't separate them anymore. Ma isicha anya bụ ofe. But isicha ofe ị na-esi, ngwa na-ene m anya, can you isicha dị ofe hot oye, can you remove the salt itinyere na that ofe? Is it possible? It's not possible. Onya ọgwụ. Nnu ahụ itinyere na that ofe, you can't separate it anymore from that soup. Ose ahụ itinyere na that ofe, you can't separate it, you can't remove it anymore. Ojekogo, ọgwụ. Ịghọta ya na-ekwu. So nri anyị na-eri bụ ọgwụ arụ ike.
then ọgwụ ndị ọzọkwa dịka nri a na-eri eri bụ ọgwụ ahụike a na-eri eri. Ọnya ka eji ekwu that na your first medicine should be your food. Kaba alụfụ na ọgwụ na nri na-eri bụ your medicine maka ahụike. Be careful of what you eat. Na ihe ọzọ gbasara ọgwụ anụnwa bụ na ị ga-aghọta na ọgwụ dị iche iche otu ndị si agwọ. Ihe ọzọ, another characteristics of ọgwụ bụ na it differs from people to people. Maka na ọwụ ome, duto na ọwụ ome, ọ bụrụ ndụ a si eme ka ndị a si eme. You understand? For example, nri a na-eri eri kịta, ọ bụrụ nri eji mara Igbo, for example, ka eji malụ ndị China. Ije n'obodo China kịta, nri fa dị iche, omefa dị iche, omenanị fa dị iche. Omenanị fa dị iche. Iruo na China kịta, o nwere ike nri fa dịka onye Igbo ebe esie nri ndị China binye kịta, o nwere ike manye ekwe na ori maka na ịdụ used to it, maka na ọ bụla omenanị be gị, unless ma ịbịazi amụba ka esi eri ya. Omenanị a na-amụ ya, mana ọdịnala dị adị. Then another ọgwụ ahụike bụ na akpatara mgbọrọgwụ, afịfịa, some herbs and some things wee tikọọ ya ọnụ wee sie ya maka ahụike, for health. Yes, ọgwụ maka na dịka nsi wee kwu ife dịka na ahịfịa ka ị na-esi kịta. Let's take for example na ị na-achọrọ treat typhoid and malaria, for example, ịkpata dogoyaro, ịkpata isi mkpi, ọdụgo ụzọ ife na-abụ. Agba m na ọgwụ bụ iweta ụzọ ife na-abụ ma ọ bụ ịtọ ma ọ bụ karịa, gwakọọ ya ọnụ, iweweta ife na-aba ma ọ tinyekwa ndị ọzọkwa, wee wekọta ya wee sachacha ya mmiri wee tinye n'ite wee sie ya. Mmiri ahụ ị na-esipụta na ya ọgwụkọgo ọgwụ, maka na isicha mmiri ahụ zapụta ya, you cannot separate mmiri isi mkpi from mmiri kelafa ya dogoyaro. They have mixed, they have come on even mixture. Ọgwụ ịghọta ihe na-ekwu? Yes, ọgwụ ahụike and other herbs, other treatment herbs a na-eme. You understand? So that is about ọgwụ ahụike. E nwekwara ọgwụ ndị ọzọkwa, just ọgwụ ọ na-emewere maka ahụike mmadụ, nyamago physical health of mmadụ, health mmadụ. Then abịakwazie nwa ọgwụ a na-eme ka ọ ghọọ ya, ka ọ rụọ ọrụ dịka mmụọ, for metaphysical purposes. Agwa m na ekere m Ezinwa Anaedo in my school of thought, ekere m ọgwụ ụzọ na-agwa ọgwụ ahụike, and then ọgwụ emewe ka ọ rụọ ọrụ dịka mmụọ. Ịghọta ihe na-ekwu? Ọgwụ emewe ka ọ rụọ ọrụ dịka mmụọ. For example, mmadụ ịgwọ ọgwụ ka afịa ọ na-azụ wee na-aga, o so na this category. Ịgwọrọ ọgwụ ka afịa gị wee ka ya customers wee nwee ike na-abịa ka ị na-elepụ afịa. Awele, ọgwụ awele, ọgwụ ịma o nwere mgbasị ndị ọ na-atịkụ wee gwọ na awele abụrụ ọgwụ. Awele bụ something natural na-eso mmadụ abịa ụwa, ada agwọ ya agwọ. Mana due to na some people enwere ike ifan their own natural awele ha ji bịa ụwa into flame, ha wee gazie to create the artificial one. Onya na ha agwawazi ọgwa, so na na-agwa awele. Ịghọtara ihe na-ekwu? Mana once you hear awele, ma na awele bụ that force mmadụ ji wee bịa ụwa dọ na chie na-eme ka onye ahụ na-aga n'iru n'ife ọ na-eme. That is awele, ọ bụrụ ife agwara agwọ. So when you hear awele, don't think about ọgwụ na-ewetara nke a weta nke agwọ. Awele bụ something natural, onye ọbụla bie wee bịa ụwa.
onye ọbụla nọ n'ụwa mgbele awele na chi ya is natural, is pure, just like ibobo, just like kelekwa ọzọ ibobo awele onwe nke na-echefu kịta. All these things bụcha natural force chi mmadụ na-adị equipped with onye anyị wee bịa ụwa. Ịghọta ihe na-ekwu? Mana ọ dụzi in degrees, various degrees in people, in individuals. Ọ bụla otu o si wee dị na mụnwa ka o si wee dị n'onye ọzọ. Ịghọta ihe na-ekwu? Mana o weziri ndị nke ha dara ibube by their own action, na ọ bụrụkwa na mmadụ mere foul, they just by their actions and inaction, their own awele dara ibube n'ime fa. They don't know how to fan it into flame, or they refuse, or they are lazy to fan their own awele into flame. They were gawazie for the artificial one, no buzi ọgwụ. Onye asị ọ na-agwọ. Awele abụ ife a na-agwọ agwọ. Na anụ n'olu Ezinwa Anaedo. Awa Ezinwa Anaedo kwuru sị na awele abụrụ ife a na-agwọ agwọ, na ya awele ewu ife na-eso mmadụ abịa ụwa. And all the natural, how to fan your awele into flame bụ gịnị? Through aja. Aja ị na-afani ya. Ị na-afani ya, ọ na-apụtala onwe ife, ọ na-achake, just like gold. Egwupụta gold, asachawa ya, anụchabịa, ọ na-achake. Ịghọta, that is it. Ọ bụla ife a na-agwa awele mmadụ bụ abịa wee n'idilo ọgwụ, eweta nke agwakọ ya ọnụ. Nke a abụrụzi nke iji bịa ụwa. That is Ezinwa Anaedo for you. My own definition, n'uche onye adịghị njọ ka m na-ekwu, ada ama uche wakpa onye ọ na ya nke Ezinwa Anaedo ya nke ya. So anyị na-ekwu okwu maka ọgwụ ndị emerụ ka ha na-arụ ọrụ dịka mmụọ, mana ha abụrọ mmụọ, ha bụ oyiri mmụọ, mana ha abụrọ mmụọ, fa bụ artificial intelligence. For example, ịgwọ asị na agwọla awele, ihe a na-agwọ ọgwụ that fall into this category. Ịghọta ihe na-ekwu? It falls into this category. And then oke ite ọgwụ that falls into this category. Oke ite, it falls into this category. Calm down. So, otu anyị si ekwu. And then kekwa ọgwụ ndị ọzọ, nwekwara ọgwụ ndị ọzọzi wee duzie gaba ọgwụ a na-agwọ, ma ndị a na-agwọ akanye n'ahụ. All those ones fall into that group mkpọrọ mmadụ ịgwọ ọgwụ for that we now look like to behave like mmụọ, mana ọ bụla mmụọ. So these are the two categories of ọgwụ. Otu nsi wee classify here. Now, my take on ọgwụ bụ ome ndị ka ọ bụ. For example, ọgwụ maka arụ ike, ọ ife agwọrọ agwọ, nri anyị na-eri bụ ọgwụ agwọrọ agwọ. Ịghọta ihe na-ekwu, ọgwụ nnọọ ji mmanụ ka ị na-eri, ọgwụ maka na iwere ji kịta anụnwa. So let's say for example na ị na-eri ji mmanụ ahụ nnu udu na ya ọkwa nnu udu na ya plus mmanụ onwe ya ọbụla ịbụa plus ji ọbụla ịtọ ọkwa, iwe were ji suru na ya na mmanụ ahụ wit nnu, iwe ti ya n'ọnụ wee taa. Ịtakọ ka ị na-ata ya ife ahụ, ọgwụ ka ị na-agwọ. Ịtakọ ya, jekọọ ya, ọgwọkọọ ya, ịfụ na ọ na-iwepụta ya bụghị n'aka gị, ịfụ na ji ahụ na mmanụ ahụ na nnu ahụ ejekọ gọọ ọgwọkọ gọọ ọgwụ. Ịghọta ya na-ekwu, ma niile eri afọ ahụike. Nke ahụ ọgwụ ndị a na ọgwụ ndị ọzọ a na-agwọ akpakọtasị ahịfịa ewee mee. Those ones I encourage them, maka na mmadụ kwesịrị ide eri nri.
although malụ na ya nete mbụ ọgwụ nwere side effect. Anything mbụ ọgwụ weta ma agbọrọ ya ọgwụ maka arụ ike, agbọrọ ya ọgwụ ya agwọrọ ka ọ rụọ ọrụ ka mmụọ, nke ọbụla agwụ na they all have side effects. Ịma side effect of ọgwụ arụ ike maka mmadụ nwere ike na-asị ka ekpe aka nni si wee nwee nni nwere side effect. Nni nwere side effect. Majority of ọrịa mụ na gị na-arịa n'ụwa kịta, asị na cancer, asị na kidney failure, asị na ọ bụ kidney stone, agba nke nwanụ, agba HIV, agba all these ọrịa bụ ife mụ na gị riri. Most of them, 90% of them bụ ife anyị ritere n'ọnụ na nri anyị na-eri. Onye side effect. Side effect, mmadụ na-eribe nri gbuo onwe ya. Onye bụ na ọ bụrụ ife niile fụrụ agbọrọ nri ka ihe were tinye n'ọnụ. Despite na mụ na-recommend that aspect of ọgwụ maka arụ ike, I am also telling you to be careful with it. Mara ihe ị na-eri. Be mindful of what goes into your mouth as food. Maka na ọ bụ ọgwụ. Ọgwụ ọbụla nwere side effect. Even nke mgbọrọgwụ na mkpa ahịfịa, asị na ka agwọkọ ka esie ka aṅụọ ka ewere maka malaria treatment, typhoid treatment nka. Nwanne, be careful of ihe na-agwọkọ were etinye n'arụ gị. In the name of that ọgwụ for treatment. Be careful. Because ife ọbụla agbọrọ ọgwụ, balụ n'ahụ gị, it is no longer natural. That is one thing you should know. It is no longer natural, purely natural. Agwọkọgo ya to produce entirely different thing. For example, keta anụ iwete A, wete B, iwọkọ ya. At the end of the day, you are no longer having A and B. Ihe anyị gwọrọ is neither A nor B. Ọ bụrụzi A. Ịmana ihe iji egwe bụ A and B. A and B bụ ife iweta from nature. A the purely natural, B the purely natural. But once ịgwọkọrọ ha abụọ agwọ ya akpọ ya ọgwụ, it is no longer natural. You have produced a new being. You have produced a new force. You have produced a new energy in creation. Ọ bụrụzi natural. Ihe anyị na-agwọ ịgwọrọ, it is no longer A and it is no longer B. It is now AB. Ị nwere ike ịgba AB. And the ABR brought something natural. So anything that is not purely natural is detrimental. It has side effects. Maka mmadụ ọ na ya na-asụ ya bịa ka agwọ ọrụ nke anụ na onwe ọkwa side effect ọ wasị. Ọ kama o nwere ike ọwụ na onye na-agwọ isi ada na ọ chọghị ịgbara eziokwu ma ọ na nyanwa amaghọ the side effect of ihe ọ na-agwọ. Ihe ọ na-agbọrọ ya asị na ọgwọ na-agwọ ịgwọkọ o nwere side effect. Ma nni na-eri n'ọnụ, even ofe isi ị na-eri, o nwere side effect. You should be mindful of ihe na-aba na ya bụ ofe. Ọkwụfọ ndị na-afa ji esi ofe kịta anụ a egbokọrọ ihe niile dị na sachet season gbokọrọ egbo na dị ofe. Agba nke ka agba ya maka agba nke kitchen glory, agbọ nke nka, agbọ nke nka, igbokọtasị ụmụ rubbish niile na-apaka etinyesị na sachet, iwere igbokọ ya n'ofe, esi m n'isi ofe, ọ bụla poison nke ị na-eri. Ịghọta? Despite na agbọrọ ya ọwụọ maka arụ ike, be careful. Ihe ọbụla akpọrọ gwọ o nwere side effect against the natural being. O nwere side effect on the natural being. So be careful. But to some extent, I recommend that of Arike. Mana the aspect of ọgwụ Ezinwa Anaedo ya agba gị nwanne, ọ bụ na oge ekwego mesepụ aka na ya kpamkpam, bụ those ones a na-agwọ to act as mmụọ. Those ones a na-agwọ ka ọ act ya as mmụọ ebe ọ na-abụrọ mmụọ. Nwanne sepụ aka na ya kpamkpam, fịa aka fịa ụkwụ gị na ya.
asị gị na ọ ka agwọ ka aka ya n'ahụ na ọgwụ ka agwụ amoosu na ịka ya na amoosu amanta gị nwanne gee ntị. Most people that have suffered the most attack from ndị amoosu bụ ndị bụ ọgwụ amoosu n'ahụ. Ezinwa Anaedo na-agwa gị, mana dibịa ya agwọrọ ya na-agwọrọ ya ọsọ taa na agwọchala na ka anyị ya na-alụ kpam amoosu fụga ọ na-agba is a lie. Nke ni asị gị na ọ bụ ọgwụ egbe na mma eme ka anyị ya n'ahụ, ewele mma gbuo kpam na ọma mba, ewele egbe gbaa oto na ọma mba is a lie. Ịma the best ọgwụ mma na ọgwụ egbe ọgwụgwọ isi zuru oke and ụkwụ gị. Ịghọta ihe na-ekwu? The best ọgwụ egbe na ọgwụ mma ya agbaghọ ya aba egbuo gị ọma mba wish Ezinwa na bụ gịnị? Ọgwụgwọ isi zuru oke and ụkwụ gị. Asị na nganga ka eji agbara enyi ọsọ, asị na ọnwụ nganga ka eji agbara enyi ọsọ. That is wọlọ akọ na uche ọgwụgwọ isi gị. Ebe ọ na-efuru okwu na ụka ya eri dito mmadụ igbu gị mma, were ụkwụ gị a wee bee ruo onwe gị. Ebe ọ na-efuru okwu na ụka ya eri dito mmadụ ịgba gị egbe, were ọgwụgwọ isi gị iwere ụkwụ gị wee bee ruo onwe gị na rie. Now the best ọgwụ egbe na ọgwụ mma that I'm recommending. Mana isikwa nọ nke ya asị na ọ ka agwọ ka aka ịrụ na-arụ egbuo gị mma ka ọ na-abana agba egbe ka ọ na-abana. All those things bụ rubbish. In fact, the more ị na-agwa etinye onwe gị n'arụ ọ ga na-adọtaziri gị those things emere ya ka ọ na-act against. Ọ ga na-adọtaziri gị more opportunities and okwu na ụka nya mmụọ. Ọ ga na-adọtara gị ihe nseke ga-eme ka egbuo gị mma, ihe nseke ga-eme ka agba gị egbe. Ọ ga na-adọtara gị ya. That is how all those nonsense work. Nwanne nọ nna ọkwa mụnwa ka ịbịa ịfụ bịa bata na obi bịa n'ala na so gba nke nwa na-aka anyị na-aha so nọ maka ndị amoosu. Nna nnọọ yipụ akwụkwọ n'ala na nke nwa na-asị nọ ka aka anyị gị na-alụ asị na ọgwụ ndị amoosu aka anyị gị na-alụ amoosu fụghị ka ọ na-agba. Agwa m on all those things. It's so unfortunate. O nwere one group na WhatsApp, one lady like that nwetara nọmba m. Ọ sị ọ bịa chat ya m members. Ọ sị m Ezinwa na ọka ya na o nwere group nya ya add m nke nwa ibe nwa nọ nsị ya nne adịkwa m eme ife WhatsApp group. Ebe 3-4 years ago or 5 years ago o nwere oge nnọkọta create ya WhatsApp group maka ndị mmadụ enyekata na nsogbu. Ezinwa na ihe niile ị na-ekwuzi na Facebook create kwa na WhatsApp group ka ị nwee ike na-agbakọwakwa ndị mmadụ na-ekwuzi nsifa wee create ya mgbe ahụ. Nwanne create WhatsApp group I don't na more run up to a month forget ya later delete yourself close way down. WhatsApp group ha adịghị ekwe ma run nke nwa na onwe gị chọọ ka itinye m na nke gị I no go dey see media. Ịghọta a lot of people na sometimes I'm allowed to like to from one na one group Ọdịnanị group Akajiọfọ afa baya. So this lady be tell them we kwugide no see and na do me ife WhatsApp group. Man this is when ya add am but I may not be saying anything there. I may not be active. So those days are them all one day mbia. I won't know what I am nkuzi aba. I'm saying I'm going to come go the caliber of human beings not good in this group. For now, one of the things find a quote, one of the teacher not there and I say, no, they recommend this all most. I would think one annoyer, a swear, American one, Akaigian alone. I'm also I am a child, I'm also go now, but one day is a lie. Ezinwa Anaedo na agba always say no matter the deep you are doing it. The more you do those rubbish, you can hear onwe gị n'alụ. Agba ngị dị ọlụfa ifefa na-eme bụ na ha ga na-agbata adọtaziri gị amoosu. Nseke so ndị amoosu ha na-adọtaziri gị ya. Ọ wụzie magnet ebe ọ na-amoosu ga onwe ka amoosu na-agala onwe ya onwe ka amoosu na-agala onwe ya ije ṅụ mmanya na bịa palọ.
ọ gafeta chatabeghị otu anụ magnet ya adịghị na-arụ asị ya ya bata n'ife ede ebe a ya bata agbọọ ya oku ofe batala onwe ya ọkpa amoosu na-agala onwe ya. Once you put those rubbish now, they become magnet to those things. And now doctors again. Agba if Ọgwụ protection ye care totally go open work at 10. Or totally go open like Ọgwụ egbe, Ọgwụ mma, Ọgwụ nke, Ọgwụ amoosu whatever. O ye care totally go open work at 10. Or manage protect you from 4 of that 10. 6 indoors etie ugbo. Oweke those 4 all manage the protect ya get from. Omeyo otu anụnwa ị na-asị here na ọgwụ egwu n'ọrụ ka ọrụ. 6 ndị ọzọ abịazie jam ọka trailer. All those things is rubbish. The highest ọgwụ protection n'ụwa bụ gịnị? Ọgụgụ isi gị. Use your brain. Use your mind. Ọgụgụ isi gị akọ na uche Chukwu nyelu gị. Now the highest of protection, and then now God is going to again a high. We can all those things. I believe you wow. So they can see you. Ezinwa Anaedo kele ọgwụ a na-agwa mụ na nke mbụ ọgwụ omenanị. Ọgwụ omenanị Igbo. Mana ọ bụla ọdịnanị. Agba m ọnụ sị na ome bụ ife ndị na-eme people's doing. Ọgwụ ome ọ mmadụ merie mmadụ apụtara ụwa jekwudo ọgwụ. Ọ mmadụ merie ome ka ọ omenanị. And omenanị varies from people to people. Omenanị ndị Igbo abụrụ omenanị ndị India. Omenanị ndị India abụrụ omenanị ndị Yoruba. Omenanị varies. It even varies from individual to individual, from people to people. Ọgwụ ome ọ mmadụ na-agwọ ọgwụ mana ọgwụ abụla ọdịnanị. Ọdịnanị bụ ife mmadụ pụtara ụwa jekwudo. Ọdịnanị bụ ife dị adị mmadụ wee bịa ụwa. Ọ bụrụ mmadụ melụ aja anị, ọhọ mmadụ melụ mmiri, ọhọ mmadụ melụ anyanwụ, ọhọ mmadụ melụ ukwu isi ndị a na-afụgasị. Fawo ọdịnanị ife dị adị natural being spirit. Yọta ihe na-ekwu. Mgbe na-agwa gị sị na mụnwa Ezinwa Anaedo na nkụzi m kele ọgwụ ụzọ na-abụ. Enwere ọgwụ maka arụ ike nke mgbara ọnụ na nri anyị na-eri n'ọnụ so na ya. Nri anyị na-eri n'ọnụ ụwa ọgwụ dịka nsi wee kọwa. Nakwa ọgwụ ndị ọzọ a na-agwọ ka anyị wee nweta arụ ike. Then enweziri ọgwụ a na-agwọ agwọrọ ka ha act ya ka ha mee dịka mmụọ mana ha abụrọ mmụọ. Fawo artificial intelligence. Mgbe nyegasịrị na example asị na agwọ awele agwọrọ agwọ ọgwụ mana awele agba m ọnụ. Once you hear awele abụla ọgwụ. Once you hear Igbo bụ abụla ọgwụ. Na ihe anụ abụcha forces na-eso mmadụ natural wele abịa ụwa ka amụrụ onye ahụ o sochie. Awele sochi mmadụ. Awele abụla ọgwụ. Do you understand? Onye ọbụla amụrụ n'ụwa nwere awele o ji bịa ụwa. Agwọghọ ya agwọ. Ọ dị na chi, ọ dị na one of the makeup chi onye ahụ bụ by default. Chi onye ahụ bụ wee bịa by default. Awele. Mana ọ dịka nsi wee kwuo na ụfọdụ ndị mmadụ ji akafa wee pinyụọ awele dị na chifa. Ma ọ bụ ụfọdụ ndị mmadụ dị too lazy ịfanụ dia awele into flame. Kedu otu esi afan awele into flame? Site na aja. Ụfọdụ ndị dị too lazy or they don't know how to ịghọta. Wee jezie wee mewezie the artificial one wee gwọwazie n'ọgwụ. Wee gwọwazie asị na na-agwọ awele. Awele agwọrọ agwọ abụla awele. Ezinwa ada afụta ya asa awele. Awele mma bụ awele ahụ ji wee bịa ụwa. Ifuru Igbo bụ that force that make you recognizable wherever you are, that make people respect and love you. Igbo bụ ihe anụ abụ natural force mmadụ na-ebu abịa ụwa. Mana ya na-ebido gwawa ya n'ọgwụ dị na o sokwana na those ones ọgwụ agwọrọ ka ha act ya asị mmụọ mana ha abụlọ mmụọ. Nwanne nke ahụ ka nsị gị sepụ aka. Sepụ nya aka enwe n'ofe maka o emechara aka mmadụ.
majority of the time people suffer today bụ ife agwọrọ n'ọgwụ. Mgbe na-agba gị na nke ihe eso bụ ọgwụ maka arụ ike for curative, nri a na-eri eri. But even at that, ekwuru m sị, even at that, na ị ga-adịkwa careful maka na ihe ọbụla agwọrọ agwa sị n'ọgwọ na-eweta ihe ụzọ ife na-agba na ịtọ ma ọ bụ mmụọ gwọkọọ ya ojekọọ bụrụ ife agwọrọ agwọ na onwere side effects including na nri a na-eri eri. Agwa m na nri esiri nri nwaanyị gị siri gị na kitchen ọgwụ ka ọ gwọrọ ya bụ ife. If you are not careful, that thing na akpọrọ nri agwọrọ esiri, you will eat it and then you die. If you are not careful. Wee gwọ nọ sị na majority of the ọrịa anyị na-arịa today bụ gịnị, that nri ahụ n'ihe anyị na-eri n'ọnụ. So even at that, na m na-recommend ọgwụ maka arụ ike, not the safer. I am also telling you to be even careful in it. Ihe ọbụla akpọrọ gwọ na agwọrọ agwọ o nwere side effects. Ọ na-act against the natural human being. Onya mere at the beginning of man's existence n'ụwa, ndị tọrọ ntọala n'obibi mmadụ n'ụwa, ime ifefa na-eri, they get food direct from nature into their system. They don't cook it. Yes. All later on ka mmadụ bịa mewezi invent ọkụ. Chọwazi otu a esi were ewetezi okwute abịa afa bido mewe experiment eweta okwute na aba akụkọ ya ọnụ akụ apụta. From those experiments ka ebidozi wee mewezi gịnị wee sibezie nri. Before them mmadụ adịghị esi ife ọ na-eri esi. Na o weta direct from nature tinye ya n'ọnụ ya o rie ya. O weta fruit o tinye ya n'ọnụ ya o rie ya. O weta mmiri o kuru ya ṅụọ direct. Ihe ọbụla o weta direct. Ma ihe ọbụla asị esie, ịmana nri na-esi na kitchen is not different from ọgwụ anụrụ anụ. Most of these people na-agwọ ọgwụ ụmụ ọgwụ anụ a na-agwọ to act mmụọ, a na-anụ ya anụ ewere ọkụ anụọ ya. For example, ọgwụ agha agwọ otu anụọ ya tinye na ring ọnụnụ ka a nọrọ ya were ọkụ wee tinye dị ọgwụ na that ring. Ịgbari ya ọ na-atasị mmụọ mana ọ bụla mmụọ ife ọ na-ịgbari ya ọ na-eme ọnụnụ ọkụ ka eji wee mie ọ iji wee gba that na it have almost go from nature. Ọkụ ahụ itiri ya na-break go the nature component of it. So originally mmadụ adịghị esi ife ọ na-eri esi. Ọ mgbe mmadụ bidozi wee mụta na a na-esi ife were eri ka ebidoro wee mewezie wee gwọwazie mgbe ahụ ka ihe gbasara ịgwọ ọgwụ bido wee pụtawazi. Nji wee gbaa na ọgwụ ome mmadụ ọ mmadụ mewedi wee bidozie wee gwọwazie. So o wee bụrụ ya nkụzi anyị nyere today. Tomorrow echi bụ 17th bụ ụka bụ nkwọ. Mma anọ na Ọnịcha oziọma ọdịnanị ọ na-eme ka anyị tụọ alụ 2023. Ezinwa Anaedo ya nọ there live. Nkụzi anyị nyere bụkwa just to give an intro into what we will discuss tomorrow na Ọnịcha. Ọ bụrụ na ị ga-anụ ya, ọ bụrụ na ị ga-enwe ohere ịgbarute dia chat ya oziọma ọdịnanị na Facebook. Chat ya onye direction otu ị ga-esi wee bịa gaa na page ya ị ga-afụ detail ọ na-post about the program. Ezinwa Anaedo will be there tomorrow. Anyị ga-discuss about ọgwụ. Ịma na ọ bụ ọchịchị onye kwuo uche ya. Ezinwa Anaedo nnukwu ebe ahụ ihe a nkwulu ebe a ka m ekwukwa but mma adọrikwa agụ agba by that tomorrow. Mana m okenere ọnụ inweta ozi a nye aka wee tụsaa ya, share the message ka ndị ọzọ nwetakwana ya, ka ndị ọzọ nweta ya. O nwere ndị na-asị na ịgwọ ọgwụ abụla omenanị, na ịgwọ ọgwụ na ọ bụla ọdịnala ọ bụla omenanị nke nwe ibe mmanụ nọrọ ya for me today. Ịgwọ ọgwụ bụ gịnị? Ọwụ omenala Igbo, ome Igbo, ọwụ ome mmadụ, ome otu onye si eme ife, that is omenala. Otu ndị si eme ife ọwụ omenala. Igbo na-agwọ ọgwụ, Igbo na-agwọ ọgwụ, and a na-agwọ ọgwụ for reasons. Na ọka ma ịmago na ihe ọbụla nwere advantage ga-enwekwa disadvantage.
mana disadvantage dị n'ọgwụ ahụ agwọrọ ka ọ atị asị mmụọ karịrị sepụ aka na ya were aja wee na-aga mana m okenala ọnụ. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of ọdịnala na omenala Igbo. Ka emesịa nọ nna nnọọ ka mmadụ ihe bịara